ọkwa anyị gwara gị ya gwa na nwere ala ka o sikwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ya bụ ihe omume anyị bụ aka aja aja nwanne lee elekere gị lezie ya nke ọma ị ga-ahụ nnọọ na o jirila nkeji abụọ gata elekere 5 nke mgbede n'ihi ya anyị awụchala ịbịa mee ya ka o yi ife uche baba na klakla ndị ọma zegeme anyị awụchago kedu ihe na-atọ gị ọchị na mgbede kedu ihe na-atọ gị ọchị na mgbede ịnọta otu a ga-ekoko ọchị ọkwa small ka ọ na-eji abịa akpọrọ gị klakla ga-echewa ọ dị egwu nwannele ka m juke n'ege kedu ka o si aga kedu ka ekesi anya mmiri ka ọ bụ anwụ n'ogbe gị eji m n'aka na Chineke na-emere onwe ya aha na ya bụ ihe ahụ ị na-eme na ya bụ ọrụ ahụ ị na-arụ na ya bụ ahịa ahụ ị na-ere na ya bụ ụgbọala ahụ ị na-anya ọkpa onwe ya onye ị na-anyagbu ọkpa onwe ya onye ị na-arụgbu arụgbukwala mmadụ asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma Igbo dị mma Igbo dị sam mgbede ọma nọ olee otu unu mere ejimaka nọ n'ọfụma asị m udo dịrị unu ndewo o wee bụrụ ya ihe nchọdere ịjụ gị wee bụrụ aka anyị ji ọwa aka anyị ga-eji azụta dị igwe ọwụ gị na onye ji aka mụ na gị ji mụ na gị soro na-aga ebe ọbụla ị hụrụ ihe gị na-eti ka ọkpa hụrụ ọka ka ọkpa hụrụ ọka ebe ọbụla ị hụrụ ihe ihu ọkpa uchele ọkpa o ihu onye bụ shuga nken gafee uche aga m ata shuga nken uche aga m ata shuga nken nke taa wụrụ ebe a na-ahụ ji Chineke ebe a na-ahụ ji ozugbo ị na-ahụ ya gị luzuo kọntrolu jewa wedra uchele eji ọ wee gaghị ata uche akwa kwuru ihe bịa ka agwakọta ya na agwa ya na beans ị ga-ala eke ya ma ejekwanụ danye uche o ọkwa irichala m akpa ụgbọ n'owere ajụjụ m na-ajụ gị wee bụrụ ọwa aka ka anyị ga-eji azụta igwe ọwụ sawa m maka ama m ihe mere m ji ajụ gị ajụjụ a ama m ihe mere m ji ajụ gị ya anyị werekwa aka nke a lekwa anyị lee 2027 irichala ego igwe gị n'ọnụ oriagọ uche asị m meri na ji na agwa ka m hụ n'ike m ji eche n'igwe azụwara kemgbe igwe azụwara kemgbe ọnwa ole ugbu a oke demand gị akarịala nwaanyị ọma mgbe ụfọdụ gị maintain kwanụ steez gị gị maintain asịtiz gị ndị mmadụ na-ele gị agụrụ nọ ọkọ nke anya erikọtara na-ama tata ike agụ ihe hụrụ ihe ọwọ agụchala ọkpa agụchala ọkpa ka ị hụrụ ndị mmadụ sọkwa ihe akịlara eko efe nsọ ya nwa mana iso m rie ya nwa akọ nke ya na-eri gị ori ihe ụmụnwa mana iso m rie ewezụga ka isi eme gwagwa ka ọkpa hụrụ ọka o nwere onye ga-ama na ọmụnwa gị tiwe uchele ọkpa sọ gịnị ndị mmadụ anụrụ otu a na-esi nwaanyị ka na-eti otu ebe ọ hụrụ ọkpa otu na-esi adị iriekwala ọkpa n'ụwa gị mbụ ka ihe ọ bụ your first time uche harakwanụ m aka were ya nwayọọ were ya nwayọọ achụzila ụwa n'ike ama m ịdọga m ihe na ka m kigela ebe a m na-eje kiga mana ọ washi ashị o nwere mgbe ikopụrụ ọ dị ego a na-atụziri gị aka ọnụ gị gbawa a na-atụziri gị aka gị chee na ọwa egwu ka a na-egwu a na-atụziri gị aka gị chee na ọ kawa abarị agba onwe ya ebe ọ ga-akpọga gị mana uche ihe ị na-ekwu na ọ dịzi ka naanị m riri ya mana mụ na gị na-atụ ufolo chọpa nwaanyị jiri ụzọ ugbu a gị sizi na-emezi ka ọ naanị m maka na achọrọ m imepụ gị ihere ị na-emepụ onye ihere achọrọ m gị imepụ gị nwe ihere na-asị imepụ m ihere Clara ejikwa m anya ihere mefu ego ahụ mmefu ọkpa transpọtụ m dị ihe a amaghị na aghọta ikekwe maghị na-aghọta ya bụ ihe mgbe ọbụla mụ na gị so na-aga nnọọ ihe ọbụla ị hụrụ ala gị tiwe site taa gawa tiwe enwe ebe ọzọ m ga-eso gị aka agazila asịkwala m kala ka anyị ga
nọrọ nsogbu adị. esozila m Nsogbu adị. ọzọ dị ka ịbịa ka m gwakwa gị m na-apụkwa anwakwala ama gị kpọm uche ọwụ m bịa anything for the ladies anwakwala ama gị try ha ya again agbachakwa gị ka ọ dị igbo mụrụ nze ma mụ ọzọ lee ọnụ manụ ka anyị si eme ya ị hụrụ na mgbede a ebelebe ga-egbo maka na mụ na nwaada Clara nwoke ọcha onye eze mkpọga ụdara ji amị n'ọnwa Nọvemba nwaanyị ji ama bilu n'elu bil mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever ọnụ ọha nwa gara mmanya zuziri nke ọma bụ ọbọ nkịtị na onwe ya o ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpọ na-abịa n'ihe omume anyị bụ aka aja aja nke taa nwanne lee isiokwu nke taa ga-ada karakara ọ ga-ada bembem ya bụrụ na redio gị ọ dị gị ebe dị anya bụkọta ya nso gbalie ya elu ma ha ara anyị nke fọrọ o gezie ntị na mgbede a anyị ga-eleba ya anya bụ mkponye n'imi iteke for granted gọọmenti kponyere ikewapụta ohere ọrụ nye ndị na-eto eto n'ala anyị mkponye n'imi enweghị ihe a kpọrọ ya gọọmenti kpọrọ ikewapụta ohere ọrụ nye ndị na-eto eto n'ala anyị ị gaa n'ọtụtụ mahadum dịgasị iche iche every year ka puku pụrụ puku nde kwuru nde na-esi na mahadum apụta ebe ha ga-arụ amaghị ihe mere ha ji gaa akwụkwọ amaghị every year ka puku pụrụ puku nde kwuru nde ụmụafọ Nigeria the youth ndị a gwara anyị na ọha ma bụ the leaders of tomorrow ka ha na-esi na mahadum apụta mana ebe ha ga-arụ amaghị ihe ha ga-eme n'ọdịnihu ha amaghị Nigeria atụgharịziela ya nke na Nigeria abụghịzi Nigeria na-eche maka ọdịnihu ndị ha na-achị achị ọ bụzi Nigeria na-eche maka ndọrọ ndọrọ ọchịchị o difetigo o siri na pati nke abụọ na nke ọzọ ọ bụ onye pati nka ọ line-up anyị onye nke a bụ ekpe ya ekpe 50-50 ka anyị ga-eke ya agreement is agreement aga m aga ha second tenor ọmụnwa kpọpụtara ya o mere ya ndos ndị be ya emeghụ ya ndos nchịchọala onye m ga-akpọpụta a ga-eme ya zonin ọ bụ ndị mpaghara ebe a ga-achị taa ọwa anyị nwa ka ọ marụrụ n'aka na my turn ọ gụchala ihe reduzuru Nigeria to ndị ndu anyị enweghịzi time maka ọdịnamma ndị ha na-eme gịnị ha na-achị ikwutu ntakịrị ejisi ike kọkọ ụzọ lee nke arụrụ arụ kurie ya si ha n'isi tarị ha ya agba jisi ike kwụọ salari ndị ọrụ nchọnchọ ego ọgba a na-enye ndị ọrụ na-enweghị dị ebe ọ na-eru ejisi ike kpọrọ ala ya tee ụzọ ahụ a na-etegharị see ya picture with drone n'ebe na-adịghị mma mee ya edit gbara ụnụ n'ọkụ you are doing well Mr. Governor you are doing well ule ndị media warriors nye ha 50,000 ndị a na-akpọ 100,000 ndị a na-akpọ nwere nke a na-akpụrụ 100 50,000 30,000 ma enye ha sị ngwa malite n'ọrụ epostugode picture mụ na desha gị na-ele nebo gị na ya bi n'otu ụlọ ụwa na-esi eri ike na-ekpe eze ekwere maka na ewerele ya n'ọrụ midia ewerele ya n'ọrụ ndị media warrior ya ewere asị biri ihu si ọchịchị onye nke amaka gị ma na onwe gị adị surprise ụwa na-anyị gbukwe ya nga ahụ si ihe ọgwụ my neighbor onye na-ekwusa ọchịchị onye dị otu eme na gịnị amaka ndị kpọrọ onwe ha ndị ndu gị ụmụ ha anaghị aga akwụkwọ na ụlọ akwụkwọ dị n'obodo anyị abụ gịnị Nigeria some of them their family adịghị n'obodo anyị abụ gịnị Nigeria plenty of them mana nkwa ha na-ekwe gị mgbe ọbụla bụ na ha ga-arụzigharị obodo anyị abụ gịnị Nigeria uche ke nwa ya ma family ya rewara afly ya pịam na mba ofesi ọchịchị ime obodo abụrụ nnọọ ihe dakpọrọ adakpọ asị anyị na echi ga-adị mma ụmụnna ihe nke a karịa ịma asị ọ na-abụ asọkata eze arụrụ ala anya otu ụbọchị ekpuru nkata n'ihu mee gịnị gwa ya okwu
hụrụ na mgbede a anyị ga-eleba ya anya n'ebe ọ buru ibu bụ mkponye n'imi gọọmenti kponyere ikewapụta ohere ọrụ nye ndị na-eto eto n'ala anyị bụ Naịjirịa. Ọ dị egwu, ike agwụla. Ka anyị bịa kene na steeti anyị abụ Imo. Kedu dị ebe ị ga-eti aka n'obi na gọọmenti steeti Imo rụrụ ihe dịka ụlọ ọrụ kọmpani ga-ewe ikekwe only 100 youths n'ọrụ? Okay. For a start. For a start. Okay. No plan. Okay. Nke ahụ esoghị n'ọchịchị. Nke ahụ emeghị gịnị esoghị n'ọchịchị. Ị hụrụ that angle o soghị na gịnị n'ọchịchị. Mana kwa afọ ọbụla ka youths na-graduate na mahadum. Okay. Kwa afọ ọbụla ka thousands, millions of youths na-graduate na mahadum dị n'obodo anyị mere gịnị dị na Naịjirịa. Unu si ndị ndu anyị na-agbalị. Okay. Gị ma na-ege anyị ntị si ndị ndu anyị na-agbalị. Gị na-akụ aka. Gị na-akụ aka ahụ na-akpọkpa aka m na-ele gị si ndị a na-agbalị. Ọzọ dị ka ibe ị ma na-ereduzuola Naịjirịa to o nwere option ị nwere ma amụpụta gị wam jisi ike mụta ka esi agụ na ka esi ede itopụtatụ ndị be gị erela gị ala gị ga mba ọzọ ga-akpata ego. Ihe agwala first option. The other option abụrụ ịmụta ka esi ede na ka esi agụ ịgaruo village ndị be gị erela gị ala ewere ya mepere gị ahịa ọkwala na ịsurvive ụla. Ama m na ghọta ebe m na-aga. Irikpa ahịa ahụ ụwa gị aka njọ ime ke ya fine. Ma ọ na-abụghị ya jee me nrụrụ aka gba ọgwụ dị na ya. Ama m na-aghọta mee yahoo na ụmụnne ya. EFCC jide gị nga. Ama m na-aghọta ihe agụla oge reduzuru Naịjirịa to. Ihe a bụchaala ihe reduzuru Naịjirịa to. Ọrawa ahụ chọọ bọsị Imo buru. Ọkwa ihe na-azọ ha. Ọwa ihe na-azọ ọtụtụ ndị mmadụ. Ewezugakwanụ bọsị Imo. Graduates. Leaders of tomorrow. Leaders of tomorrow. And the Nigeria reduzuola ha ndị ha na-achị nke na anyị chere na ọchịchị biri naanị arụọna gị ụzọ. Onye gwara gị na gọọmenti jiri ego ụtụ gị rụọra gị ụzọ gị na-akpụkpa aka ị na-akọrọ gị aka o ji wọwụọ kpata ego ahụ o ji ụzọ ahụ. No be our money. No be our money. No be our money like I don't understand. I don't know the figure of speech is that. Ọwa ahụhụ ya o rere ala nna ya ji arụ ihe ndị a na our money. Our right na-enyere anyị gịnị ihe ndị a. Mana ya bịara rụgharịa anyị kpụgharịa anyị ụbụrụ na-ejisi ike mee ndị nke ahụ ha kwesịrị ime ma a na-arụghị ụzọ onye ga-arụ ya. Ọ my mother na village ga-arụ ya na my mother dey collect allocation. Ọ ga-awụ gị maka Lara na collect allocation. Ọ ga-awụ gị. Lewenụ m. Ọwụ mmejurukwa aga ala Owerri. You know? Ereduzu anyị to nke ejisiri ike postuo na-akwụ aka. Nice. O megbuola onwe ya. Ino pass road. Nke a na-arụ ịkpanarụ mere gịnị? Nkọ. Gwubedo ebe a na-arụpụta tishu. Gwubedo toothpick. Nigeria adakpọọla. O ruola n'ogo nke na 30,000 naira anaghị ezuru mmadụ otu ụbọchị. Onye chọrọ ibi average life ji ezinụlọ ikekwe ka asị ezinụlọ mmadụ 5 ezinụlọ mmadụ 7 cheke n'ihe a na-ekwu na ahụ ịchọrọ ibi average life 30,000 kedu ebe ọ na-aga? Penti gara owe ego one. Penti osikapa owe ego ole? Gị sizi ịzụ agwa ewe ego ole? Ọnwụ oge anyị hụtara onwe anyị n'obodo anyị bụ Naịjirịa onye ọbụla akpa ịma asụ ụsụsọ na aba ewu na agwa mana azụ dị ya na agwa anaghị ekwe ka ọha lezuo ya anya. Ndị mmadụ ahụ na ha nke tọrọ bịa ti. Ndị mmadụ ejirila ha ezekpe ekwere ike agwụla. Ọ na-adazi onye ọbụla osigbuola m. Ọtụtụ ndị na-aga ije naanị maka na ala mere gịnị dị ide. Ụfọdụ aṅụgo ha. Lee ọnụ ego a na-ere mmanụ ụgbọala. Nwekwana ihe a ga-asị oke ka ewetuo ya iji nyere ndị a na-achị aka. Lee ọnụ ego eji eri bọsị ime oge ọwụla bụ bọsị ime ya na-akụ eze.
ozugere ha na o ọ dị egwu ike eme na gene agụla akpa nke ahụ abịala ego mkponye aka fuel subsidy wepụ ya si anyị na ọ ga-adị mma no na eme ekewa sacrifice ozugbo ewepụkwara ya a na-ebi ego n'elu ego sikwa m na sacrifice a na-ebi ego n'elu gịnị ego sikwa m ka na sacrifice a na-achị ha obodo a na-echetara ha na a na-egbu ndị a na-achị mmadụ na-anwụ ike egboro okwu a ka anyị ga-eleba anya maka na ọ karịala ebelebe egbuola n'elu ebelebe mgbaji ejikere bulie ekwentị gị kiriwe anyị na Facebook ọ bụghị anyị naanị anyị ga-akpọ mgbidi a na mgbede a ịgaruo na Facebook chọwa Eko FM 100.7 maọbụ gị dee naanị Eko FM ISIOKWU kliki ịkpam kiriwe anyị zibatara anyị ozi na ajụjụ a anyị ga-ajụ gị na mgbede a bụ nke na-asị gị ntị n'uche nke gị kedu ihe ị ga-asị mere gọọmenti ji ahụta ya dịka ihe nhịahụ ikewapụtara ndị ha na-achị ohere ọrụ kedu ihe gị nwa ị ga-asị ihe a bụ ihe mere o ji ara gọọmenti ahụ ikewapụta gịnị ohere ọrụ ịma mbụ a na-asị na ego allocation a na-enye ndị a na ọ na-ezucha mana nke ugbu a asị ego wa atụrụ tawa ụtọ ma agbaala nọ asị ego gịnị atụrụ tawa mere na onye ọbụla ji agba gbalụ onye ọbụla ji agba gbalụ m ga-achị nchicha mewepụta my boy ka ọ nọchie m ga-achị yo nye ndị na-amaghị wike ahọpụtala mmadụ abụọ buru ha aka abụọ otu asụ gawanụ ọ ya họpụta onye nke APC họpụta onye nke PDP asị ya sị sọpọtụ ọnụ nwaanyị ya sị no na onye nke a na-akpọ Kelly nọ n'otu pati APC ọ na-akwado ya na onye nke a na-akpọ Chinda na PDP ọ na-akwado ya ụnụ sị ọ ga-awa ọkọ ụnụ sị ọ ga-eme gịnị ọ ga-awa ọkọ n'obodo Naijiria ka ị ga-anụ agreement is agreement ego anyị ka eji eme agreement ama mme na aghọta eji ego mụ na gị eme gị na agreement ọ bụ okwu akpụ n'ọnụ ka onye chichazi ugbu a ya na-achọ ịpụ ya wepụta bọị ya wepụta onye si ọ bụ okwu akpụ n'ọnụ onye na-anọchi ọ bụ okwu akpụ n'ọnụ ihe a nwoke anyị hụtara onwe anyị n'ime ya uche ka otu ji chee na ịhọpụta m ọ bụ ihe ole agreement ọbụla mụ na gị ọkwa eweta allocation ma amawaghị ntutu nye gị one gịnị ka a na-akọ nhọpụta gị n'ọkwa ọchịchị ị kwesịrị ịghọta ihe a na-akọ kedu ihe na-esere ya na fubara asị gị kpuwe ihe na-esere ihe na kedu ihe ị ga-ekwu ọkwa agreement ego mụ na gị ka eji eme gịnị agreement ndị kpọkwara n'onwe ha ndị ndu anya enweghị ike iji nwayọ kedu ihe na-esere ụnụ gịnị ka unu mere agree for unu ajụka na ajụjụ a mekene investigate ihe mere ha gịnị agree eji asị agreement is agreement obodo Naijiria unu sị ka anyị na-eme nọ gaa na mba ofesi gaa n'obodo ndị ọcha ka anyị were kene futbọọlụ ji maatụ otu ị hụrụ Santiago Bernabeu ebe otu egwu bọọlụ Madrid na-agba bọọlụ ịma thousands of people ewerela n'ọrụ ndị cleaners ndị nzacha ndị apụọ half time o nwere ndị ọrụ ha wụ grass ahụ ebe a na-agba bọọlụ Clara apụọ half time ewere mkpịsị a na-emezi ya ịrụchara ara nke ahụ ịlago akwụọ gị ụgwọ gị gịnị ka ịnụtụla na mbụ na ndị players ndị agara protest ebe ụnọ na-achọ ka ihe niile ka anyị na-ekwu ya ịnụtụla na mbụ na ndị agara gịnị protest iruo na mba ofesi ọrụ dị ihe ndị na-achị achị na-achọ gịnị ka anyị ga-eme iji kewapụtara ndị anyị na-achị gịnị ohere ọrụ o nwere ebe a ga-eme a na-ewe eyi population isi Naijiria gịnị wa awa population anyị amaghị ị ga-anụ a country of 280 ma na Naijiria eruola 1 billion gịsị 280 onye gwara gị ndị na-achị gị amaghị ohere anyị dị uche enwere mgbe ezeritekwa isi ike atụ ihe aha apịnye n'ahụ ọkụ ya amaghị ole don't know how many anyị dị amaghịkwanụ ka ha ga-esi amachikwanụ ihe ndị a kedu ka a ga-esi ruo n'ogo nke na o nwere ndị a ga-ebu na tipa gaa na another steeti gaa tipuo ha ndị a na-akpọbata
anaghị akpọ ụgwọ ụlọ onwe ya ebe ha bi you know just like that kedu ihe ị chere ga-eme ọkwa mmadụ ga-ekude ihe a ka ọwa ahụcha ya akpa a na-anyụgharị nsị n'ezi ebe niile na-elita ebe niile maka na ahazighị ya bụ ihe ahazi. Chineke mekwara anyị ebere ma rịa nyere anyị aka ọ karịala ime obodo anaghị ahụtazi ọchịchị. Anyị agarubeghị n'ọkụ latrik, anyị etinyebeghị ọnụ ebe ahụ maka na anyị tinye ọnụ ebe ahụ ebelebe ga-egbo. Ndị gọọmenti kponyere ikewapụta ohere ọrụ nye ndị na-eto eto n'ala anyị. Ikekwe ịmaghị ọghọm dị na nke a. Ngwa gee ntị. Ikekwe ịmaghị ọghọm dị na nke a. Ịma asị onye ọbụla chọrọ igbo ọgụ ya bụ ụzọ gbo ịdụ aka na gịnị n'ọnụ. Ị chọrọ igbo ọgụ bụ ụzọ gbo ịdụ aka n'ọnụ. Mgbe ọbụla ndị ọkpa egbe bandit egbuokwala ha, atọrọla ha. Ọkwa nọ na nke na-ahịọta ugbu a na foto. A na-atọrọ ụmụ akwụkwọ foto ka echi eme gịnị adị. Onye ọbụla nwe nọkwa foto gbadokwa. In fact, schools niile nọ n'ahịa isi ebe a. Onye ịnọtụkwara na-echekikwa on your child. Ndị na-achị anyị kwesịrị anọrọ otu ajụ onwe ha ajụjụ. Kedu ihe na-akpata ụdịrị gịnị ihe ndị a? Onye rijuru afọ chibu ụtụtụ ya enwe ebe ọ na-aga enweghị time for this. Ama m na-aghọta. Onye ọbụla bụ nwa okorobịa chiforo ala n'ụtụtụ ya enwe ebe ọ na-aga nwee ihe dị mma ọ na-eme enweghị time for rubbish ndị a. At all. An idle man with devil's workshop. Ị hụrụ ọtụtụ ndị a na-eto eto gọọmenti legharala anya na-enweghị ihe eji ha kpọrọ anaghị etinye ha na bọjetị. Ndị ụlọ nzukọ omeiwu enweghị ike nọkata otu a ekwutetu okwu ha. Si ndị a na-eto dị eto na-apụta dị na mahadum, what plans are we making for them? Ịnụtụrụ ụdịrị okwu dị otu a na mbụ. Kedu ụdị plan anyị na-eme ka ara ndị a ewepụta okwu a tụọ alụmalụ ka a ga-esi hụ na ụmụaka ndị a dị engaged with something. Akwa uche ịbịakwa don't say that. Don't say that. This reality of life. Ị na-enye ya nwa gị nri ọ ga-ama gị aka akpa. Ị na-enye ya nwa gị nri ọ ga-amị akpịrị. Ọ pụọ n'ezi hụ onye ji nri ya asị nyetụ m. Ama m na-aghọta. Ị gaghị akụ nwatakịrị ihe si ya ebela akwa. Don't say that. Ọtụtụ ndị a na-eto eto gọọmenti bịara bịa leghere anya ha ga-awọ ndị ọkpa egbe bandit. Ọtụtụ n'ime ha ga-awọ ndị ọkpa egbe bandit. Ha ga-awọ ndị terrorist maka na ha enweghị ọrụ. Thank you. Gọọmenti anaghị elekọta ha anya. At all. No provision for them. Na-akpedere ha enwedị gbasade enwedị otu esi elitere ha anya. Ya wụrụ obodo na-eche maka ọdịnihu obodo anyị a. Ọwa achọ kọmpanị arụ ebe a na-emepụta tutupik, ebe a na-emepụta akpụkpọ ụkwụ, ebe a na-arụpụta akpụkpọ, ebe a na-arụpụta nka. Asị anyị ga-eweta 10,000 ebe a. Anyị asonye na ndị nke ebe a. A ga-adị na-akpọ ha ego dị oche. It's something. It will go a long way to help. Mana eji ole nne gị kọkọrọrọ m ohere ọrụ jisi ike pụta na gọọmenti erigbuo ya na bribe. Onye nyefere n'aka ya akpachie. Erigbuo ya na bribe kwuo na m gwara gị. Erigbuo ya na bribe. Ya kpabịa na mkpa abụ ya. Erigbuo ya na ewere bribe rigbuo ya. Gaa n'ọtụtụ mahadum anyị dịgasị iche iche. Ụmụ akwụkwọ etiela ha ọpị ọkọ. Imego ole a na-anapụ ụfọdụ n'ọnọdụ projekti. Ọkwa ọnụ ga-ekwudi ihe ndị a wee kwuo dị ya ọnụ agbawa. Ama m na-aghọta ihe ndị a. Tupu asị na mmadụ nwetara ọrụ na gọọmenti. Nekwa gị. Look at you. Onye ka ịma? Look at you. Ịma connection ga-akpọ gị. Ị na-enweghị connection, nothing for you. A na-asị gị na certificate, ọ bụghị certificate. Onye ka ịma? Who you know? Na certificate. Who you sabi? No be your certificate. Chai. Nigeria atụgharịala. Ihe a wụ reality. Ndị anyị kwesịrị iji nwayọọ mee gịnị fight ya. Uche ngoji kawa njọ wụ na ụbọchị na-abụ ya na-akakwu njọ. Agbakwa nkịtị ya na-akakwu njọ. Ime ihe agụrụ na-eme ndị mmadụ. Kedu the last time ịhụrụ 5 naira? A na-ekwu okwu 5 naira dị ka ọ dịla worthless. A na-ekwu okwu 5 na ka 10 naira nkọ 20 ka ewe. Gịnị ka 50 naira ga-egote nwere gị? Enye gị 100 naira ị ga-eji ya eme. Kedu ihe ị ga-eji ya eme? Ị mara Nigeria eruola na nke
1,500 irigodi nri 1500 ga-eju gị afọ ị ga-ama ebe ị ga-aga ebe ị hụrụ nri 1,500 oge dum ga-ede mana ịkpata 1500 ahụ ọ rara ahụ atụgharịala Naijiria bụrụ ọkụ ala mmụọ nye ndị a na-eme gịnị a na-achị achị ama mme na aghọta atụgharịala obodo anyị abụ Naijiria ya bụrụ ọkụ ala mmụọ nye ndị a na-achị achị uche chere a na-asị anyị na ọkụ ala mmụọ na ma mmadụ emechaa anyị ahụ na anya ejiri anya anyị hụ ahụ ka egbuerela wochi mmadụ asị ha ọkụ ala mmụọ o nwere ọkụ ala mmụọ karịrị ka hit na-asụ gị n'abalị look at you ọbọnụ nga m dịgara uche dịka hit na-eso o nwere ọkụ ala mmụọ ka hit na-asụ mmadụ o nwere nke sụkọtara n'abalị otu a masị God uche ngị ha ma eweli anya elu otu a ka Abraham si Chineke nna ahụla m ụwa m naanị m uche lenu ngị ha ọ dịgo osacha ezigozi onye nwere ahụ mepul shi ebe niile litọrọ ka atụrụ eji achụ aja ozuokalanụ uduka hit ime gịnị weta n'ọkụ for where fan dịkwa na afọ Naija agwa gị kpurukpuru ndị ọkụ latrik a na-eme gị nwa na onwe gị ị ga-agba n'aka agwa gị kpurukpuru ha na-eme n'ọkụ latrik a even you ị na-ege anyị ntị na mgbede a ị ga-agba n'aka the more you look the less you see the more you look the less you see onye ọbụla na-achọ ohere even onye i chere bụ onye ọma na-achọ ohere ọ ga-eji egbukọ ndị mmadụ ị ga-ahụ ọtụtụ ndị na-asị ewe onye isi ala Tinubu ewe ọchịchị ya were ke n'ọkwa ntakịrị nye ya ndegodo na nke ahụ ọma na-ejiga ha afa lee nke ahụ ọma na-ejigo ogbugo ndị mmadụ mgbe ụfọdụ gọọmenti weta ihe ree ya n'efu ana ego ozugbo nje ana ego kpere gị ike ozugbo nje kpere gị gịnị ike unu si obodo a ga-aga ike gwọrọ so ihe ga-atụgharị obodo anyị abụ Naijiria gekwa ntị ka m gwa gị ị hụrụ ele ukporo iwu ala anyị hazie ya touch to some places leba anya n'okwu gbasatara ọkụ latrik anyị ga-etinye ọnụ na nke ahụ leba anya n'ikewapụta ohere ọrụ nye ndị a na-achị achị ịma na contribution ọchịchị gọọmenti n'okwu gbasatara ọrụ ugbo ọ kụrụ afọ n'ala wofili ọ kụrụ gịnị afọ n'ala ọ kụrụ afọ n'ala go rụọ ụzọ lee isi obodo rụgharịa see ya foto ọ gwụla jisi ike pụọ salari werezie nke fọrọ chọwa another seat igirigi lee nke fọrọ nye ndị media warriors ndị keypad warriors ha dewa defend wa ụfọdụ ejile ya dọtacha ụbọ ịmakwa nke wee eziokwu ijirila maka nchọnchọ ego a na-enye gị megene dọrọ ụbọ iwe onye ọma ụfọdụ ahụ na gị dị ka onye ọjọọ maka na ị na-ahụ ihe dị ọcha gị sị na ọ na-eji oji ịhụ nke dị oji gị sị na ọ na-acha ọcha n'ọnọdụ nchọnchọ ego Uche, why is it that you don't even like it when I cool down? Ihe ọjọọ ka m na-abụpụ nọ n'azụ kedu ihe anaghị m aghọta Uche calmness me like ya ihu ụzọ ha ji mewe n'ihe anọ biko tia mbọpụ ya na ọha ji ma bọpụ ya na Mbaise wee bara ya ọghọm ọzọ dị n'ịgba nkịtị a gọọmenti gbara n'ilebara ya anya bụ ọnọdụ enweghị ọrụ ọtụtụ ndị hụtara onwe ha n'obodo anyị abụ Naijiria wee bụrụ ha ga-adị na-emebi ngwongwo na ngwongwo gọọmenti nwe a gara asị gị ọwụ nke gọọmenti so fast na ọwụ nke gọọmenti ọwụ ego ha gọọmenti unu ebela o the worst ka dị n'ihu na-eme gịnị na-abịa tutu ruo mgbe unu lebara enweghị ọrụ ndị ntorobịa anya tutu ruo mgbe unu kpara aka n'ala kpa n'obi maka n'ihe unu ga-eme thousands of youths a na-ere omu
na-enweghị ọrụ. Uche o ị ma na enwe ndị nọ na ha enwe ala ala m ịghọtara erechichala ala nwee ndị nọ n'ugbu a ha enweghị nna ha azụtali ka a ga-atinye ha graduate ya abịa gbere ya jite ndị agha mba ofesi then what would be their own fate? Ị ga-ahụ a graduate gụrụla akwụkwọ gụta akwụkwọ lee ya lee bọsimo a graduate gụrụla akwụkwọ gụta akwụkwọ ụwa na-achịchị ya lekwe POS ụwa lee POS lee mkpọmkpọ ihe omege just to survive na Nigeria. Ya bụrụ maka ngwongwo gọọmenti a ga-adị na-emebi ya awa tinye ọkụ atụrụ ha maka na a na-ebu ụzọ igbo ịdụ aka n'ọnụ tupu egbowa gịnị ọgụ a na-ajụsị gịnị mere eji emebi ngwongwo na ngwongwo ọ bụ ihe ndị a na-eme gịnị na-akpata ya ị ga-akụ nwata ihe si ya ebele akwa ị gakwa na-agbawa ya ọnụ si ya ahapụla na eziga mewe akpịrị provide ndị ahụ ndị youth ha hụ ihe a ga-ejide aka ma graduate ya ọ dị oke mkpa ọ dị gịnị oke mkpa lee ngwongwo na ngwongwo gọọmenti nwe emebisichala ha o ruru na vileji m Clara nwoke ọcha ụfọdụ na-eji asị otu a lee poolu ọkụ latrik kụrụ ya igwe abịa taa akụnye ya abụọ abịa echi akụnye ya atọ abịa nwanne echi akụnye ya ise otu a ka a ga-akụkọta ya ikuku enyere ha aka butuo poolu ọkụ latrik ahụ abịa kụrie ya ule anya ọnụnụ ya n'ime bukọrọ ndị mmadụ adịla frustrated n'ihi agụrụ n'ihi gịnị agụrụ na ihe isi ike. ha ka na-ekwu okwu ntuli aka elu 27 since how many years ka ekwere okwu 2027 na ntuli aka onye ga-achị ọgwụla ihe ị ga-ajụ onwe gị wee bụrụ afọ ole ka ị dị how many years ka ị mere gịnị ka ole fọrọ gị a na-asịkwa gị the futures of tomorrow n'ụwa mụ na gị nọ n'ime ya anyị mana ịnọruo otu narị afọ ọ dị ka eketere n'ike dịka narị afọ 67 dịka eketara n'ike ụwa ka ị na-amịkasị anya ụwa mụ na gị nọ n'ime ya ka ị na-amịkasị anya ka ọ dị gị ka ị ga-abakata baree o nwere ihe dị ka ọchịchị ọma ndị mmadụ akpọchala nkụ o nwere ihe dị ka ọchịchị ọma onye ọbụla na-achị ọchịchị ọma people will testify ozugbo njenu people will know ahịa ọma na-ere onwe ya ahụtụbeghị m onye na-achị ọchịchị ọma ndị mmadụ na-akpụ n'ọnụ ebe ọ bụ eziokwu na ọbụladị Kraịst o nwere ndị kpọrọ ya aha ọjọọ mana ndị ga-akpọ gị aha ọma ga-eme gịnị ga-akarị o nwekwana ihe ọ ga-ewe mmadụ ịchị ọchịchị ọma a na-ekwu okwu ya o nweghị ihe ọ ga-ewe uche ngwa leenu iji maa atụ leenu steeti Abịa enweghị mechara mara na Abịa ga-emechara mma otu onye ọbụla na-agba ama ahụ irukwanụ gị were anya gị mee gịnị hụrụ onye kweteranụ maka na o nwere ọnọdụ Abịa nọ n'ime ya ọnọdụ ahụ adịghịzi thank you okporo ụzọ ọjọọ ure onye kweterenụ na Abịa ga-emechara ukpo rie otu ọrịa ugbu a ụwa rịarịa ya dị m anya ọwa hụcha ya sị na ọ naghị emete onye hụcha ihe a ga-esi uche in a space of how many years one tenor in a space of one tenor ọ dị ego ka anyị na-ekpe mara ma o nwere ihe anyị ga-ekpute ọzọ dị ka ibe ya wee bụrụ gọọmenti gaa n'ihu na-elegbu ndị ntorobịa anya jụ ikewapụta ohere ọrụ nye ndị na-eto eto agaghị eji anya ọma ele gọọmenti ha agaghịkwa na-ekwu okwu ọma nye gọọmenti ugboro ole ka ndị mmadụ na-akpọbata na redio kwuo okwu ọma nye gọọmenti ọwa ajụjụ ị ga-eme gịnị ị ga-ajụ onwe gị mgbe ọbụla wụ gọọmenti nka ka m gwa gị gọọmenti mee nke ọma anyị nwa ga-eto anyị nwa na-ekwu ya na ịhụrụ ebe a ha emeela gịnị ha agbalịala mana gọọmenti mee nke ọjọọ anyị ga-ekwu ya na ịhụrụ ebe a gọọmenti emeela gịnị nke ọjọọ na ọ kụọla afọ n'ala ịma ihe meziri emezi eji akpọ ya nwa mma eji akpọ ya nwa mma ihe agbakwana n'aka iche jide gbanye ele ereduzola Naijiria to mgbe ụfọdụ agwa ihe na-adịghị mma anyị na-ekpere ya ego ndị bọsị ime ala ya ha na-enye ndị uwe ojii ọfrịn na road asịsị ọnọmatin uche ọwụọla omenala a na-enye ọfrịn moto ala ya ọplaik eji anya hụ onye uwe ojii na-ana ego aka azụ eji anya hụ onye uwe ojii na-ana braịbụ onwe ihe emege kemgbe esi ruo taa ahụkwa ha n'ụzọ agakwa ime ka agakwa chekwa na mgbe otu ụbọchị chi ejiwela ịjụrụ ala na ị gaghị enye onye uwe ojii ego ya echeta na imeghị pepas ya echeta na ụgbọala gị mekwara nka mgbe ahụ ya echetazie na ọ na-arụ ọrụ dịka onye uwe ojii
azịgbakwa ihe ọjọọ kpọkwa na ihe ọjọọ gịnị ihe ọjọọ ọ pụtara na gọọmenti anaghị ahụ ihe ndị a ọ pụtara na ndị uwe ojii a na-akpa mkpamkpamkpa this evening they will come out again they will collect rụkwa n'ọrụ gị dịka onye uwe ojii mba lee ndị bosi imo ndị a emekpa ndị ahụ sachịkwana moto ị kwesịrị sach for where enye ha anaghị ego they go enwezi ihe mega na ịma hụ ozugbo mmadụ na-asị ọ ga-abeg ugbu a ka nnapụta your papers ihe echetazie na ọwụ gịnị onye uwe ojii mana unu chọrọ ka obodo anya bụ Naijiria dị mma what is happening kedu dị ihe na-eme ụfọdụ ndị emebiela ha ọtụtụ ihe gaa na mahadum some lecturers egbugo ụmụ akwụkwọ ụmụ akwụkwọ mana ha chọkwara ka Naijiria mee gịnị dị mma onye nke e nyere ego jee rụọ okporo ụzọ ya arụrụ inyoli gawa rikọ nke fọrọ mezi ihe a mezima ya ọfụma mgbe ụfọdụ onye nyere mmadụ ego kpọrọ onwe ya iwe egudulidi inye mmadụ ego you will follow it to the core. Thank you. nye gị ego sị gị rụọ ọrụ blọkụ na-adịghị ọfụma sị blọkụ adịghị mma I will deduct your money. What is wrong with you? Gịnị ka ị na-arụ? Ịnọtọ gị pụta in disguise gaa wọchịkwala ndị ahụ nyezi that is how you do it. afa ọ bụ otu esi eme ya ị na-achị obodo gị na-agagharị na-eji anya gị na-eme gịnị na-ahụ ọ dị nnọọ ka ureure a na-ekposa na steeti Imo kedu ka a ga-esi kpọrọ ureure pịam agaghị na Wedara Junction ga kposara ya ndị mmadụ ebe ahụ ọ fọrọ ntakịrị ka ọ pụta n'okporo ụzọ like kedu ụdịrị amamihe dị ihe ekpopụrụ ureure si na ekpopụrụ ya ga kposa ha akpa ya ebe ndị mmadụ dị ọ fọdụrụ ntakịrị ka eji ya wuchie okporo ụzọ what is happening? uche o gị ma na onwe gị kpọrọ onwe gị nwaafọ Naijiria nwaafọ steeti Imo gị gbado anya ebe ọbụla ị hụrụ ureure pịam gị tụfuo ebe ọbụla ị hụrụ ureure pịam gị tụfuo mmadụ dị ndụ na-akpa agwa ka anịma ọ dịlanụ mma ebe kwanụ ị na-eji ọnụ eri nri gị buru ureure ebe ọbụla ị hụrụ gị nyocha nke onyonyo mere ndị na-agbacha ya n'akpa machichaa ya ịmakwa na ihe ibu adịghị mma ebe ọbụla ị hụrụ ya pịam onye ga-atụfu ure gị moto rizie ya ele ebe niile awọ ụra ata ekwo agba niile ị na-akpawa aghụghọ ka iji nọgide onwe gị ọwa aghụghọ ka iji nọgide steeti gị aghụghọ ka iji nọgide obodo gị ịga mba ofesi ị ga-akpanwu ya chọ ka agba ya gbọ return match ị ga-akpanwu ya agbanụgo gbọ return match heka ogene ike gbọrọ ọgụ mana ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute lee ụzọ dị iche iche gọọmenti ga-esi ekewapụtara ndị ha na-achị ohere ọrụ nke mbụ wee bụrụ ịhụ na e nwere ọkụ latrik n'okporo ụzọ bụ ịgba o nwere ihe mere anyị ji arụtụ aka n'okwu gbasatara ọkụ latrik a n'okporo ụzọ bụ ịgba ọkụ latrik bụ ihe ọ dị mkpa ọ dị ezigbo mkpa and the light shineth in darkness and darkness comprehended it not ihe wee bata ọchịchịrị emi ala ọkụ mere gịnị dị mkpa ọkụ wụ biznes emuvuola ọtụtụ n'ime ndị mmadụ uche ọwa ọkụ ka ha ji eme biznes gọọmenti nye ndị ha na-achị ọkụ latrik hapụ okwu agụla enye ha ọkụ latrik beere ha ego hapụ okwu n'okwu ebigo o kelenu ndị a na-enweghị ọkụ latrik na-akwa fuel ka ha gbaga fuel ere gị ego ole trust Nigerians hard working Nigerians trust on ha inye ha ọkụ latrik hapụ okwu inyere n'aka ebe o buru ibu Nigerians dị creative thank you ọkụ latrik ga-enye aka oge nyere ndị na-akwa akwa aka a na-apịa akwa ha ma ndị na-ere pure water ma ndị rege blọk ndị na-ere ọtụtụ ihe ndị weluda ọwa ọrụ gawa things na-eme uvu ị gaghị anụ noise ị gatụla nwa orie ebe a na-ere akwa ka ọ gịnị ị gaala ebe ahụ ụda jeneretọ ga-achụ gị ọsọ ọ ga-achụ gị ike egbere mana ndị na-achị anyị macha nke a ha agaghị eme ime ihe ọ bụ iruo n'ụlọ gị were mmiri dị mma ṅụọ ishikwana ihe gị tinye ya na friji ya nwee ike nọtụrụ gị how many days nọtụrụ gị everyday warm ga ihe everyday warm tinye test ya apụla na test life adịrị gị isi life eme gịnị adịrị gị isi otu onwe ha iti emegekwa n'uche mmanyanụ nke wụ fan mama ihe m ji akwụ ụgwọ ọkụ thank you
onye anụ nke wụ fan uchele nọ. Thank you. Eh? Mana gọọmenti agaghị eme ya. Okporo ụzọ be kedu ebe ị hụrụ ya? Kedu ebe ị hụrụ okporo ụzọ? Nna asị gị na my own community. Ordinary grading. Asị m grading na anaghị m asị gị ihe ọzọ. Ordinary grading anyị ahụghị. Chindikwu n'utunu shi apụtagada ebe a na mpio ahụ. A narị. Mgbe ụfọdụ anyị na-agafe mgbada na ihe ndị ọzọ otu a ka anyị niile na-agafe n'otu ụzọ. Ordinary grading anaghị m asị gị ka asịkwa ana m ahaịpụ okwu go and investigate. Ordinary grading anyị nwa ahụghị. Uche ebe a na-egwupụta mmanụ. Grading anyị ahụghị. Proper grading ọwụkwa aga kụkọọ ihe no proper grading anyị nwa ahụghị. Okporo ụzọ wụ ndagburugburu mmiri zoo asị gị na gbaa gị sị mba ị gaghị agba mana iso n'Imo steeti ụzọ ahụ ebe ahụ si egwupụta mmanụ ndị ahụ egwupụta n'ụzọ ya arụkwa mgbo otu a ka ihe moto ha na-ada steeti. O nwere mgbe ọ na-abụsu ịnọrọ gị ịhụ gredicha ụzọ ndị a ya amacha mma onye godi ya standard grading a ebe ọ ịta ahụ ya wụ nsogbu mana eji ole nne gị ka ọkọrọrọ m ọkụ latrik for over 15 to 20 years ugbu a nke ahụ agago. Otu a ka anọtasị anyị igwe na-enye ọkụ nke ahụ emeela gịnị agago. Chineke nyerekwa anyị aka na ghọta ụzọ ọzọ gọọmenti ga-esi ekewapụta ọrụ nye ndị ha na-achị wee bụrụ dịka anyị si wee kwuo ịrụ ụlọ ọrụ bụ nke ga-enye aka kewapụta ohere ọrụ nye ndị a na-achị. Gọọmenti rụọ ụlọ ọrụ ọ ga-enye aka tarụgodi ebe a na-arụpụta tutupik mkpịsị eji awụ eze arụgodi ebe a na-arụpụta bottle water arụgodi ya mezie ya emezie ọ ga-awa ọkọ. Gọvanọ kpọọ onwe ya ụlọ ọdụ otu a sị ka m rụọ ihe a let me engage this youth. Kansụl ime obodo mba itoolu kpọpụtara nụ m 200 people. Kansụl ime obodo ndị kpọpụtanụ o nwere kọmpanị ngaji ịrụ ebe a na-arụpụta tutupik otu a ka anyị si chọọ ya ewegodo 1000 ama m na-aghọta 1000 people monti agwa akwụọ ha ụgwọ chetakwa na kọmpanị a na-ekwu okwu ya we generate money. Thank you. Ọwụhụ na ọwa akpa gọọmenti ka ọ ga-esi apụta. If an individual can do it, government can do it. Do more. Uche lenu ị na-ekwukwanụ ebe a na-achịpụta mmanụ na-arụpụta mmanụ ụgbọala n'ala anyị. Akwọ dị anọ. Ada otu kerụgọ ọrụ China. Ndị mba China ga-abịa ma na-eji were anyị. O nwere nke rụgọ ọrụ n'obodo anyị abụ Nigeria. Onye nkịtị rụrụ nke ya ka na-function up to today. Ọ nọ si obodo abụ Nigeria na ọ ga-aga ga-ehụhụ onye ọbụla onye gaa na news ugbu a gaa newspaper chọwa newspaper ị ga-achọ ihe ị ga-anụ agụchala ka onye nke a sikwa ebe a gaa na pati nka ka onye nke a gakwara na pati nka ka akpabio na ndị otu ya ji ụlọ nzukọ seneti akara aki joke. Enwekwara ọgbakọ ụmụlọ mụ na onye dị otu enwe na ọgwụla emere ihe achọrọ ịga ebe a chere ọchịchị ụbọchị na-aga nothing ụwa na-ara ndị mmadụ ahụ ụwa na-anyịgbu ndị mmadụ and people are suffering and smiling. Nwa ihe na-aga aga ma otu Chineke nyere anyị aka ọzọ dịka ibe ya wee bụrụ iwe ọtụtụ ndị mmadụ n'ọrụ ịzụ okporo ụzọ n'ọrụ nchekwa ngwongwo na ngwongwo gọọmenti nwe ya na ọrụ idowe ihe ọbụla gọọmenti nwe ọcha ma na-akpụ ndị a ezigbote ụgwọ. Ị hụrụ Clara onweghị ihe na-abụghị ọrụ mgbe ụfọdụ ọrụ ndị anyị na-eleda anya n'obodo anyị abụ Naijiria ka ọtụtụ ndị na-aga na mba ofesi na-arụ were obi ọcha na-arụ. Kedu ka ị ga-esi blame ha ime ego ole a na-akpọ ha ime ọrụ lucrative ha na-akpọ lucrative job ọrụ kutuku ego na-abata na ya people are willing to pay they are willing to do it. Ama m na-aghọta ị ma na Cristiano Ronaldo gaa gụọ history ya anụrụ na onwe na mgbe o so gbaa penti n'okporo ụzọ. Ama m na-aghọta ohere awụkwala ihe ọ ga-awụ
izu okporo ụzọ ugbe ka were kene steeti Imo ọ rara o nwere ebe a na-aza ma ebe a na-anaghị aza o nwere ebe a na-aza ma ebe a na-anaghị aza enwere mgbe gọvanọ bịara mgbe ọbụla a na-aza ibibi enwochapụ pịam ịma ụdịrị ọrụ dị ihe a ka m gwa gị onye abịara bịa were n'ọrụ izu okporo ụzọ ugbe emee ya lucrative job okporo ụzọ ndị a niile tomori ha were ọtụtụ ndị mmadụ na-akwụ ha ezigbo ụgwọ onye rụọ n'ụtụtụ ya gawara onwe ya ihe ọzọkwa mana ọ dị sure na montugbo a ga-akpọ ya ụgwọ nwanna onye ahụ alaferela nchọnchọ ego ole na-achọ make sure na ịdị constant na-ekwu ha ụgwọ onye ahụ emeela gịnị alaferela ọnwa aga were ụfọdụ ndị mgbe ụfọdụ kwanụ a na-akpọkwanụ si n'aka were n'aka si n'aka ruo n'aka tupu ya na-erute onye na-azụ okporo ụzọ aka ego agala ego agbala ọ ga-ala kwọta onwe onye ga-eme investigate onwe ya onye ga-ajụ ụbọchị na-aga Naijiria na-agbagharị gburugburu achọrọ m ime ka ị mara na my community 12 years ago ka dị mma karịa ugbu a maka na mgbe ahụ anyị na-ahụtụ ọkụ mgbe ahụ ọ na-adịtụ ka ihe ọ na-adịtụ ama m na-aghọta ebe anyị na-aga karịa ugbu a n'ihe mụnwa ji anya m hụ ama na ụfọdụ ndị ga-asị ọwa asị what do you mean kedu ka ị si ajudge your own progress kedu ka ị si ajudge your own development otu a ka ọ dịkwa n'obodo anyị bụ Naijiria wepụkwa sentiment okwu gịnị aha ndị mmadụ ahụsiela anya ahụ na ahụ ụwa ha people are suffering and they smiling emerala m nwoke ọbụla ji ezinụlọ mmadụ 7 iberi nwoke ọma kedu ka ị si survive ihe kedu ka ị si survive uche single person na-ekwe otu o si dịrị ya ka ọ fọzikwe kedu ka ị si survive ihe a nwoke ọma Chineke mere anyị ebere ma rịa nyere anyị aka ọzọ dịka ibe ya wee bụrụ iwekwu ọtụtụ ndị nkụzi na ndị dọkịta ahụike n'ọrụ ma na-akpụkpọ ha gịnị ụgwọ ọnwa uche na-ewekwu ha n'ọrụ ụlọ ọgwụ gọọmenti nwe ọrụ ọrụ ụlọ akwụkwọ gọọmenti nwe ọrụ ọrụ na nke our own hospital ọ wụ otu onye ka akpọtara ka ọwa abụọ mechaa onye nke ahụ apụọ ọ nọzi kokororo m ugbu a ọhịa eruchie ịma asị onye na-ekwu ya were onwe ya ma egene ma watụ mana ọ bụrụ na gọọmenti rụchichi ebe a na ebe ụlọ ọgwụ gọọmenti nwe rụchi ụlọ akwụkwọ gọọmenti nwe ọ ga-enye ohere ọrụ for a lot of teachers thank you then for a lot of doctors na ndị na-ahụ kedu ka a community hospital a doctor only one doctor or two ihe ga-adị in charge kedu ka a community hospital ndị na-asị gị na ha na-achịta gị only one doctor or two ihe ga-anọ ya ọtụtụ ọgwụ n'ebe ahụ emechala ọtụtụ ọgwụ emebiela ọhịa eruchie no fencing no security no cleaner nothing absolutely nothing o nwere onye ga-akụ o nwere ọtụtụ ụlọ ọgwụ gọọmenti nwe ndị mmadụ na-anaghị aga nke nwe example ọgasị m chọrọ itinye ndụ gị n'ihe ize ọgwụ n'ebe ahụ ma ha many years ọ nọrọ a community hospital gọọmenti kwesịrị dị na-ekpota ọtụtụ ndị mmadụ just to eradicate unemployment but no agaghị eme ya obodo na-aga ụwa na-aga ereduzuo Nigeria election Nigeria 2027 Nigeria arụ ụzọ akụọra gị ya n'ọkụ ndị mmadụ aja eze ọ na-agbalị gịnị ka ọ na-agba ego gị your own tax ọ gwụla n'ụzọ ahụ enwekwa ọ dị ego ọkwa ikewapụta ohere ọrụ esoghị n'ọchịchị ikewapụta employment esoghị n'ọchịchị ndị Naijiria ikewapụta ohere ọrụ esoghị n'ọchịchị ibelata ahụhụ ndị mmadụ na-ata esoghị n'ọchịchị o na amaghị na subsidi so n'ọchịchị gịnị bụ subsidi ọkwa ego a na-agbakwunye n'ọnụ ihe ibelatatụ ego ndị a na-achị achị na-eme gịnị na-emefu ọkwa ọya nwa ọkwa esoghị n'ọchịchị onwe ike dị ala ha mfe kama nke a ga-etinye wepụzie ike gwọrọ igbo mụrụ nze ma m ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị oghere ịkpọbata tinyeke n'ọnụ n'okwu nye anyị ọsịsa na ajụjụ anyị jụrụ na mgbede a bụ nke na-asị n'uche nke gị kedu ihe ị ga-asị mere gọọmenti ji ahụta ya dịka ihe nhịa ahụike wepụtara ndị ha na-achị ohere ọrụ ụmụ Naịjirịa
ọmụ Naijai peno pesuonu chezekwa m agwa gị ji nyekwara m ikwurukwala ya n'okwu abịakwala m ga-abịa bime anansi again ikwurukwala o feela m n'ahụ ọ fọrọ small tizie ya ahụ ana m eti ọzọ ụmụ Naijai ọ gwụla ọ bata n'akara ekwentị ndị a bụ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 ma ọ bụ gị zibatara anyị ozi na Facebook anyị nọ Facebook na mgbede a n'ihi ya gaa na Facebook gaa kiriwe anyị zibatara anyị ozi gbukwa ya nkenke nke a kụchapụla ọ gịnị na-eme gbalị akpọghachi nọ ka ị wee nwee ike soro ibe gị tinyeke n'ọnụ n'okwu ọnụ ebe ahụ na mgbede a ihe abụghị vibe anyị chọrọ mgbede ọma ndewo brodoyo nwakwobo ndewo ime ambrọba Central Bank gọvanọ ọ dị gị ka ego ha dị ebe ewere ambrọba mee Central Bank gọvanọ in any country ego ndị ahụ dị save onye nwe obodo anyị hụtara nwa nkide because ndị niile from local government councillor to the president to whosoever ha niile amaghị ka echi achị akwa ọkwa so ihe ha mawu gịnị pụtawara m ọ ihe buga n'obodo a ịmama na oche m siri retire today all senators sons and daughters ya nọchie ya ịmama so obodo anyị nọ n'ime ya all na the youth cannot stand up this time around. Any of them that collected bribe from any politician, I see woe to that youth. I see the man brother you want to do. Ndewo. Ya gaziri gị brodoyo. Mgbede ọma. Uche na Clara. Ndewo. Hello, Tony Dika. Anyị dị mma ịnọ. Si n'akụkụ redio gị pụọ ịnọ. Apụọla m. Ngwa gaa n'ihu. Uche na Clara, ihe mere na-ewu ọrụ bekee mgbe eji eme ọ na-agala. Ọrụ bekee ihe ugbu a. O nwere ndị a ga-atụpụla ọrụ bekee na ya sị mba ka ya jere wepịa ụta. Maka n'ihi na ndị ọchịchị chịgo ugbu a na nwanne m ka a ghara isi ha niile 95% of them ndị 419. Ile ntọala ha aha ndị 419 95% of them. So ebughị ezi ọchịchị n'obi ha ofoju akpa. Mgbe nke na-ekwu ike pụghara ọrịa mana ihe ndị ọchịchị na-eme ugbu a bụ na ha enwe casuals nke enwe ike na-enye gị ihe ọbụla ọsọrọ gị. O nwere ndị ke mma ugbu a na mahadum nọ n'Imo steeti a na ahịa a na-akpọ ha 20,000 graduate but eji ha ụgwọ 10 months. Ama m onye chief security aga m akpọ ụlọ mahadum aha ọ rụọla casuals dị ọrụ na ihe adị 16 years ọchọchị ka ama retirement aga retirement na-esi akọnfam ya ihe niile ahụ wayo achị ele otu gọvanọ ga-esi arụla m ụzọ ntị ya ọ gbalịala ọ nweghị ya ka ihe ụzọ ọ na-arụ ịkpọntifai ya ihe a na-eweta in every month 400 million this and that ka ihe ndị akọrọ ya aka ịba n'ime obodo ele ihe ọ na-arụ ka ihe ọ na-arụ achụkpakwa ọrụ bekee na-asọzi oyi Uche na Clara oge gara aga ka ị ga-ahụ onye ọrụ bekee kpọta ya a na-eji eme ọrụ ugbu a a ga-asọ achụkpakwa ka ihe nji ọrụ bekee eme so ndị ọchịchị iwu ndị wayo na ndị oshi na ndị 419 ụfọdụ n'ime ha ya gazie ịma nwaanyị ọma inweta ebe ụfọdụ ndị ndọrọndọrọ ọchịchị ya na-ekwu okwu emere ala akụ aka na-awa ama mme na-aghọta onye nke ọzọ aka na-awụ ọkwa mmadụ mụ na gị na-akụ aka ahụ o nweghị ihe onye ahụ kwuru o mere ala honorable power
Honorable dị anyị mma mbombo Honorable dị anyị mma mbombo onye chi mere eze ọkwa ya ga-edu anyị mbombo onye chi mere eze ọkwa ya ga-achị anyị mbombo na-ele ha mmiri na-ama ohu ya na-ama onye kpọ ya ama mmiri na-aghọta nke akọchapụla ị ga-agbalị kpọghachie ka ị wee nwee ike soro ibe gị tinye ọnụ na ya bụ okwu a anyị ji n'aka na Facebook anyị ozi akakwala nkọ anyị ahụ na nke gị Collins Chinonso Collins Osuagwu onye a na-etu motion isi Imopolis zibata ozi gị ọsị mgbede ọma my good friend Uchenna Clara na ndị na-ege ntị na ọ bụ n'ihi enweghị ọrụ na Naịjirịa mere o ji agwa ọtụtụ ndị na-eto eto si ha gaa na mahadum ha ji egụọ ihe ọmụmụ gbakwasara ọkpọ n'aka ọrụ mana na ha gụchaa pụta ha enwe ike na ọrụ onwe ha n'ọtụtụ ihe a na-amụ ugbu a na mahadum ha na ọ dịla updated ọ pụọla akpọpụla ya n'ọkụ ọwụzi ihe na-ewu ya gaziri gị nọ motion si Imopolis zibata ozi ya na mgbede a anyị ahụ na nke gị Barakat Olamide ọ sị hụrụ ọchịchị nke ugbu a eleela ha obodo anyị bụ Naịjirịa mebisichaa ya nnọọ ihe niile gbasatara ha is nothing to write home about ọ dị egwu anyị ahụ na nke gị JP Nnorom isi obi nse zibata ozi gosi mgbede ọma Uche na Clara ọ na-ajụsị kedu dị mgbe nrụrụ aka ga-akwụsị n'obodo anyị abụ Naịjirịa na ha pụta ha na-agwa anyị we are the leaders of tomorrow ọ sị for where kedu ka anyị si wuru leaders of gịnị tomorrow anyị ahụ na nke gị ha ga-enwe orie ọsị mgbede ọma brọda Uche na Clara n'obodo agwụla ya ike o insecurity here and there ọ bụ dị ikewapụta ohere ọrụ nye ndị youth ịgụwacha ya ebe a chi ga-ejikwa chi ga-eme gịnị chi ga-abọ mgbede ọma Uche na Clara ndewo nke a ụja kene Chineke dakpọ ndewo ịma ihe ndị onokochichara ebe a ka a na-ahụ in a very failed government that can never resurrect again. Ọkwewe ka gọọmenti akwụọla afọ ala kele enweghị ike ikpekwe ọzọ ya mere ihe ndị a niile jiri ghasaa otu a and ọtụtụ ihe ụkwa na ndị na-achị anyị ndị ọjọọ enwe otu onye ọma batara anyị ndị niile ga-aṅụrị ọkwewe ka and ihe anaghị emezi na-enye ụmụaka ihe na-agụ skuul ha na-eche nwe ọjọọ ndị dị iche iche agaghị eme n'ụwa a ọ na-arawụ onye na-afụtara skuul obi a na-atị ụtọ si aji nweta ọrụ beti ugbu ụmụaka ga-anọ na-eche otu ejighị eme 419 na-eche otu ejighị eme yahoo na-eche otu ejighị eme ihe nke a ma nke ọzọ bikọs amana na gọọmenti enwekwa aka ọ na-enyere mmadụ gọọmenti ọkwa enwe otu ọtụtụ n'ime ihe onye dọchara gọvanọ onye ahụ mekwere ka ọ gala sineti bifọ ya kwadokwe ga sineti ọzọ onye ka enyechiebe ha wụla ebe ya mere onwe ihe nwekwere enyi mere anyị ọ ga-achị sọsọ Chineke ga-emere anyị ndewo ya gaziere gị nọ koodu Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enyenyere ka ma eji hụ ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya nọrọ ebe ahụ agagharịkwala agagharị kụọla kpọmkwem elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya ohere aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakpanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee abalị 6 nke ọnwa 5 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka mmalitekwawo okpo na mgbede taa onwe ka isi tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka uche ị ga-anụrụ n'ọchịchị etiti Naịjirịa amachiela ndị niile nwere nzere
honorary degree ịgbakwunye dọkịta n'aha ha. Ị ga-anụrụkwa n'ụlọ ọrụ Dangote ewelikwuola ọnụego ha ji ere mmanụ ụgbọala nke ha. Ị ga-enwekwa ohere nụrụ na onye ndu ndị ọnụọgụ ha kacha dị nta n'ụlọ nzukọ Senate agbahapụkwala otu pati ADC ma sonyere otu pati NDC. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga-anụ olu ya bụ mụ nwa n'onwe m, Uchenna Clever Ọnụọha. Ọchịchị etiti Naịjirịa anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee ma chie ndị niile nwere nzere honorary degree ịgbakwunye dọkịta n'aha ha. Ọ bụ onye minista na-ahụ maka agụmakwụkwọ n'ala anyị bụ Tunji Alawusa bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ya bụ Tunji Alawusa kọwara na onye ọbụla nwere nzere honorary degree gbakwunyere dọkịta n'aha ya bụ mmetọ ka ọ na-emetọ nzere doctorate degree. Ya bụ onye minista gara n'ihu kwuo na onye ọbụla ejidere nwere nzere honorary degree ji maka ya gbakwunye nzere dọkịta n'aha ya na a ga-akpaso ya agwa dịka onye mere nrụrụ aka na agụmakwụkwọ. Onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja bụ Nyesom Wike anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee kusuo onye ji ọkọlọtọ otu Labour Party jizọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga bụ Peter Obi. Wike gwara Peter Obi na ọ kụrụ afọ n'ala n'iwulite otu pati apụga, kụọ afọ n'ala iwulite otu Labour Party ma rie mbọmbọ ọsọ mgbe nsogbu batara n'otu pati African Democratic Congress bụ ADC. Wike gwara Peter Obi okwu a dị ka ya na ndị nta akụkọ na-enwe mkparịta ụka n'ụbọchị taa bụ Wenezdee n'isi obodo anyị bụ Abuja, bụ ebe ọ nọ gwa Peter Obi na so ihe ọ na-achọ bụ pati ndị ọzọ mezichara emezi ka ọ bịa jiri ọkọlọtọ ha jizọkwa onye isi ala Naịjirịa. Okwu Wike a na-abịa dị ka ya bụ Peter Obi na-akpa mkpaso gbahapụchara otu pati African Democratic Congress bụ ADC na nso nso a ma sonyere otu pati NDC. Ndị kanselọ na steeti Sokoto ejikọtala aka tụkọta nde naira 50 bụ 50 million naira jigotere gọvanọ steeti ahụ bụ Ahmad Aliyu akpụkpọ tiketi ịzọ ha ọkwa gọvanọ steeti Sokoto n'afọ 2027 na-abịa abịa. Akụkọ a nụrụkpuru na ọ bụ ndị kanselọ dị 244 244 kanselọs si na kansụl ime obodo 23 dị na ya bụ steeti Sokoto bụ ha tụkọtara ego a jigotere gọvanọ Ahmad Aliyu ya bụ akpụkpọ tiketi otu pati APC ịzọ ha ọkwa gọvanọ steeti Sokoto. Ka ọ dị, ndị kanselọ akọwala akpụkpọ tiketi a ha gotere gọvanọ Ahmad Aliyu dịka ihe ngosi na ọchịchị ime obodo steeti ahụ kwụ ya chịm n'azụ. Ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala esila n'otu puku naira, narị naira abụọ na naira 75 1,275 naira ha ji erebe otu lita mmanụ ụgbọala nke ha welikwuo ya na-erezi ya n'ọnụ ego otu puku naira, narị naira 3 na naira 50 bụ 1,350 naira maka otu lita. Ihe nke a na-egosi bụ na ya bụ ụlọ ọrụ Dangote ji pasentị 6 bụ 6% ji welikwe ọnụ ego ha ji ere otu lita mmanụ ụgbọala nke ha. Akụkọ a nụrụkwuru na ọ bụ n'ihi oke ego eji ere mmanụ crude bụ nke ihe kpatara ya bụ ọgụ dị n'etiti mba Amerịka na mba Iran bụ ya mere ka ya bụ ụlọ ọrụ Dangote ji welikwu ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha. Ka ọ dị, a tụrụ anya ọnụ ego eji ere mmanụ ụgbọala n'ala anyị irikwu olu ọjị n'oge na-adịghị anya bụ nke na-egosi na ọ bụ na nke ugbu a ka ndị Naịjirịa ga-ejizi eze kpee kwere. Onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja bụ Nyesom Wike anọrọla n'ụbọchị taa bụ Wenezdee gbata n'Imuturaki na ọ bụ na nke ikpeazụ na ọ bụ ugbu a ka ndị mmadụ ga-amara n'etiti ha abụọ onye nwe otu pati PDP. Wike gbara Turaki na ndị otu ya
Wike gbara Turaki na ndị otu ya na ha ma hiwe ụlọ ọrụ ọbụla n'isi obodo anyị bụ Abuja ma ọ bụ mepee akpa ọba ego ọbụla kpọkwasa ya aha otu pati PDP na ọ ga-akpọchi ụlọ ọrụ ahụ komgbam ma gwa ụlọ ọba ego ahụ mepere ha akpa ọba ego ahụ ihe ọkụ ji ntị oke eme. Na ya bụ mkparịta ụka ya na ndị nta akụkọ nwere n'ụbọchị taa bụ Wenezdee na Abuja, Wike boro Turaki na ndị na-akwado ya ebubo ịganye aka na nrụrụ aka ịnụpụra ụlọikpe isi ya na iji aha otu pati PDP amaghị ọtụtụ ndị Naịjirịa ihu. Onye ndu ndị ọnụọgụ ha kacha dị nta n'ụlọ nzukọ Senate bụ Tony Nwoye agbahapụla otu pati African Democratic Congress bụ ADC ma sonyere otu pati NDC. Ya bụ Nwoye kwuru na ihe mere o ji kpebie ịdọbi ya bụ ụdọ jigidere ya n'otu pati African Democratic Congress bụ ADC bụ n'ihi ọtụtụ okwu ha nwere n'ụlọ ikpe. Ọ bụ onye isi oche ụlọ nzukọ Senate bụ Godswill Akpabio bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Wenezdee dịka ọ na-agụpụtara ndị ụlọ nzukọ Senate akpụkpọ ederede leta ya bụ Tony Nwoye ji wee gbahapụ otu pati African Democratic Congress. Na ya bụ akpụkpọ ederede leta ya bụ Tony Nwoye kpụrụ ya ka na o sonyerela otu pati NDC. Nke a na-abịa dịka ndị omeiwu mmadụ 17 n'ụlọ nnọchiteanya ala anyị bụ House of Representatives gbahapụchakwara otu pati African Democratic Congress ma sonyere otu pati NDC. Igbo mụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ pụrụ n'ọchịchị etiti Naịjirịa amachiela ndị niile nwere nzere honorary degree ịgbakwunye dọkịta n'aha ha. Emekwara nke ịnụrụ n'ụlọ ọrụ Dangote ewelikwuola ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha. Emekwara nke ịghọta na onye ndu ndị ọnụọgụ ha kacha dị nta n'ụlọ nzukọ Senate agbahapụkwala otu pati ADC ma sonyere otu pati NDC. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a ka m onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị n'oge na-adịghị anya o nwere onye ọbịa anyị na ya ga-anọrị n'ihi ya agagharịkwala agagharị. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Echo FM.